na-eme nke ọma ebulie ya elu tie jide nke ojii na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kele n'Eze-Ana. Eze-Ana ego-adị Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na Oraifite ego-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na Oraifite, onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na Oraifite, onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị oge erighị anyị front and back, ndị ọcha eri anyị front and back. Fada sikala aka gwara ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ efekwa chọọchị fa, okpuru ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mbe, ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na Oraifite, onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na Oraifite, onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma ụmụ ọdịnala Igbo, abịakwanụ m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, oge bandage ji fall for your eyes. Nke ọ bụ nwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na Oraifite na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-akpa afọ gbaa afọ mmiri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bọsụ Wednesday ka anyị ji ekwubi okwu our administration n'usoro ọdịnala. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu tata bụ afọ. Asị m na afọ taa ya afọtara anyị ihe ọma. Asị m na onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma. Onye si na ya ma adị mma na onye a ma adịnata mmata iri ụwa agwụ ise. Asị m na ọkwụ niile echi anyị n'okwu ya eji ya. Onye cheela anyị njọ njọkpọ ya ihu. Osisi fụlụ anyị na-atụ ufere. Asị m ufere amapụsịrị ọnụ, ya si n'ukwu bụọ ya. Asị na akakaka ya amaghị na jijiji ya amaghị na anyị ga-eje n'obodo na anyị ga-anakwasị n'obodo ise. N'ụbọchị tata isiokwu anyị ji bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara igo-ofo, that is prayer, at the 4 cardinal points dị na igo-ofo.
Onya ka iji wee bịa n'ụbọchị taa. Cardinal point, 4 cardinal points dị n'Ogbuefi. N'ihe niile kwesịrị ịma gbasara igo-ofo prayer. Ya nakwazi ihe bụ ọjị. Kedu ihe niile kwesịrị ịma gbasara ọjị? Ọjị iwe sacred fruit. Kedu ihe omimi na ihe ngosi na uru ọjị bara? Ọ ihe ndị a bụ ihe anyị ga-agba gị n'ụbọchị taa. Ihe nwere ike imedewere onye ọbụla ịfụrụ n'anya bụ share this message. Ka anụ from the horse's mouth. Ka bụ ihe kwesịrị ịma. Then ka ọzọ si bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa November ga-ebido na November 6. Yes, mana ị nwere only from today to 5th esonye na ya bụ aja. Onye ọbụla chọrọ esonye bido taa ruo 5th. That is today is 3rd. So you have only 2 days isonye na ya bụ aja. Aja abụ aja mbuni elu, aja pụta ihe aja esigoro n'aka ya bụ nye ọtụtụ ndị mmadụ elu. Aja esigo na aja bụ n'imirikiti ndị mmadụ elu. Ịghọtara ya? Na aja aja mbuni elu, aja ịpụta ihe, aja imepe ọnụ ụzọ. Ihe a na-achụ ya kwa ọnwa ọbụla. Ọ na-ebido na 6th of every month, last year for 14 days, mechie na 19th. Anyị ga-achụ aja dị iche iche ụbọchị anyị na-ebido. Den ụbọchị anyị ga-emechikwa anyị chụọ aja dị iche iche, chukwu aja ebu. Ndị mmadụ erikwazie wee nwụọ mee saraka. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme we forward 3 prayer request. Then the mail donation token to the account. Ndị na-esonye ebe amadugo ka esi eme mana maka gịwa bụ onye ọfụ, send ya message na WhatsApp 0805 78 37672. Again 0805 78 37672. Send this aga m enyere gị aka ịnweta details because ọ bụrụ send ya mess afford go the account details here send ya token. Then natazie gị jikwazie gị maka details anyị ga-eji wee book gị maka ndị a ga-achụ aja. Ihe ọpụta bụ na every morning mmeji na temple je chụọ aja n'isi ndị a. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ ọbụla anyị na-alụ, maọbụ ịgba afọ maọbụ ịlụ ọrụ mmụọ ọbụla. Ebe ọ bụla ị nọ all over the world, as long as you're under the sun, n'ikuku na-eku ebe ị nọ, distance abụrụ ebara ya. Nke ọzọ, anyị na-enwe administration ụbọchị Wednesday, then na-anwụkwa counseling on Sundays. Mana before ị bịa kama arụ have appointment with me. Achọrọ m ka mmadụ bịa karịa mmadụ ole nwere ike ịfụ n'ụbọchị ọbụla. Anyị na-arụ ọrụ mmụọ ụbọchị ọbụla, na-agbakwa afọ ụbọchị ọbụla. Ya gazie, ekenego m ndị niile sonyere anyị, ndị enyi anyị niile. Biko isonye, ihe ị ga-eme share the link. Ihe m bịara ịkụzi taata bụ the life changing topic. Asị m ọmụka meela unu niile ndị niile sonyere anyị ihe anyị na-eme na amasị. Ya ka anyị gaa n'iru ihe anyị ji bịa. Anyị jikwa airtime, anyị ji Glo airtime, Glo 500 naira. Anyị jikwa MTN 500 naira. Ọ bụrụ na anyị mechaa introduction, anyị ga-akpọ those cards 500 each. It's only for our fans. Please don't copy the number and send it to another person. It must be my fans only. If you love the person so much, you can invite the person to follow us. Ọ bụrụ na ọ bụ akpọrọ network ị na-use, happier. Then ọsọ ọzọ nwere ike kpọọ network ị na-use. Ọ bụrụ na onye na-use network ndị anyị akpọtata Glo or MTN anọrọ ya. Now, leave the video. Ọtụtụ ndị mmadụ ka ya watch ya later in the day. Ụfọdụ ka ya watch kwa na YouTube. Ya gazie. So ihe anyị ji maka ebe n'ụbọchị taata, anyị kwuru n'ọhịa gbasara ọjị and prayer. Na ihe a na-akpọ ọjị n'ala Igbo. Ị na-enye anyị fịa ọjị dị ha. Ọjị agbala ịnọ mmeji ekụziri gị ihe. Ya bụ efere eji awa ọjị. Mana ka m bidogoro n'ịkọwa ya, oruzie mgbe anyị ga-akwụ ya gbasara ọjị akọwalụ gịnị bụ igo-ofo. Echefuna na onye ọdịnala Igbo a na-akpọ ya onye ọgọ mmụọ. Onye bụ mmụọ, asị na mmụọ na Chukwu bụ mmụọ, bụ eziokwu. Onye ka anyị zara mgbe anyị na-eje katikizim. Onye bụ mmụọ, asị na Chukwu bụ mmụọ. Yes,
That answer is correct. Now, onye na-agọ mmụọ, onye na-ekpere mmụọ, onye ọgọ mmụọ. So akpọghị onye ọgọ mmụọ iwe were gị. Mụ ahụ nọmba 1 onye ọgọ mmụọ. Nke a wofu. Nke bụ akịrị ebe ịgọ ọjị. Ịgọ ọjị bụ ikpe. Iji ọjị wee kpee ekpere wee kwubie okwu. Gịnị bụ ekpere? Anyị bido ya. Ekpere bụ iwedutu uche anyị n'obi anyị elu n'ebe Chukwu nọ. Yes, ndị ụka ọbịa kpọkwara etu a kawaba. Because prayer bụ mgbe ezigbo prayer bụ mgbe anyị ji enwe communication within our spirits to communicate with the other divine. Now, before ndụ anyarị abịa, ọ bụrụ ha akụziri anyị ikpe ekpere. Ya bụ ịgọ ọfọ, ọ bụrụ ha nwa. Before ndụ anyarị abịa, anyị bụ ndị Igbo ma bụrụ Chukwu a, anyị na-agọbụ uri ọfọ. Ndị Igbo bụ mba dị nsọ Chineke họtara onwe ya. Ịghọtara ya? Anyị na-ejibe ọchị ya wee na-ekpe ekpere wee na-akpọku the spirits. Maka ndị Igbo na-atụ ilu si na-ejide ọchị n'aka kwa ụkwara ndị mmụọ egebe ntị. Abụ eziokwu. Gee ntị ka akọwara ihe dị n'ịgọ ọfọ. Ịgọ ọfọ nwere 4 cardinal points. That is 4 cardinal departments. Adechefuna. In creation, actually, the importance of 4. Importance of 4. 4 is a great number in spiritual realm. Other in creation, we have 4 cardinal points. The sun, that is the fire element. The sun and the other fire family, the sun family, including the sun, the stars, the moons, and the rest of them. Then the water family. The marines. People normally call the marine kingdom and all the elements they are in. Then the air element. The air element. Then the air element. With the salamanders and the other elements. Where the land element, the gnomes and the other elements. Now, if we're going to work 4 cardinal points of Ezioku, yes. So in everything around man is in 4. So I got to go the product of 4 today. And the demon 4 ayana 4. Now, Kiri will pray, and that prayer is divided into 4 parts. 1, Genti. Actually, one case I got. No, JD. I will tell you, okay, what all you is not to draw attention of the spirits. I have a move for the Abonaiwa, Naru, Naru Dibia. I but I knew the Olo. I but I knew all I bruiser, Corbell, then I could get a cogen, and then I could work, and then I could cover that. Then I call you, then I yo, I yo. Then you know to make sound, then what the power of sound. I was on Canterbury Basal spirituality and the mellow near Basal metaphysics, quality. Oh, yeah, but they have some religious group match on the way that I acquire the power of the light and sound. John was the product of sound. Yes, I lectured it on me. So that sound that name of the child, normal tend to the attention of the God. The spirits, the gods. All you can just say that just to draw the attention. All the command now, but I don't know matter. You have to knock to draw the attention of the whoever you are visiting. That name on should it progress. I will to live. I will know why.
before ị baa n'ụlọ agwụ despite the fact na ọgwụ ọgwụrụ ụlọ agwụ mana is no longer yours alone. So eche ịba n'ụlọ agwụ gị ga-akụ aka wee gwa ya ụmụ mmụọ na na-abatakwa ha nọrọ ọfụma maka ị ghara ịfụ ihe ị kwesịrị ịfụ nke a gaa na gịnị bụ ọjị ejide ọjị ihe ka e eme ewe ọkwa ụkwara ọgụtọtụcha akpịrị asị na ọ na-abụ ejide ọjị n'aka kwa ụkwara ndị mmụọ ege ndị ọkwa eziokwu o weta ọjị ọsị chukwu obi n'igwe onye maara ndị okenye ma ndị okenye amara ya chi nke bi n'igwe amasị onye ike niile si n'aka ya chigwa nwa ogbenye onye kere elu ka ana kee ụwa n'ihe ọma niile dị n'ụwa chi nke nna nna anyị ha ihe ọ na-eme ihe na-abụ ịtụ afa otugudo osebụla ụwa afa tụchaa afa ọgbawazie ndị anjelu nke chukwu ndị egede na ndị mbụ ịgba ndị bụ ndị egede na ndị mbụ the ancient the other powers the foundation stones the Bible kpọrọ ha the elders gwaja the elders gwa gị maka ihe anọ dị ndụ na akwụkwọ liberation so e nwere principalities and powers ihe niile abụ ihe dị ndị egere na ndị mbụ represents ọdịnala amaka now mgbe o turu ha afa ihe a na-akpọ gị iwu ihe ndị ụka kpọrọ praise and worship ọkwa eziokwu otuje aha afa ebe ahụ ọ gbaratazie bido tụwa ụmụ mmụọ dị iche iche afa ndị anjelu nke chukwu o bido n'elu tukwudo afa gbaratazie na ndị anjelu nke chukwu ọzi ogwugwu udo amadioha ọzi ụmụ mmụọ dị iche iche ọkpọcha ha ihe ọnụ ka nọ na praises ka one aspect ọ mechi ọbanye na second aspect o wee yọba for forgiveness yọba si ado ndị nna anyị ha gospel land ebe ọ bụla anyị si mejọ na anyị wụkwa nwata na ụwa ahụ n'afọ na-etu azụ na mmiri enwere ike ịgụ agụgọ mmiri na-etu aka anyị nwere ike ịgụ agụgọ mmehie na anyị na-emehie kwa ụbọchị anyị zuru ya biko ya gbaalụ ebe ọ bụla anyị si mejọ anyị marụ mee ha nalụ anyị amaghị mee ha nalụ ha taa n'ogbe ka anyị taa n'ibe na-ayọ ka anyị na-ayọ ha gbaala anyị adịghị ọcha anyị na-ezighi oke anyị nke a ka a na-akpọ forgiveness of sin. That's the second aspect. Ndị okenye na-aga ọjị na-ege ntị maka na akụ aka megịnị ege ntị. Another aspect adịm ekwu maka ndị okenye ndị eriri eri ndị na-agụ n'afọ ndị ụka adịm ekwu maka ndị adịm ekwu maka ezigbo onye okenye ịghọtago maka na erigo ndị okenye anyị sị ụdị ya ụfọdụ mba ha gọcha ọjị obie na ha Jizọs ịma ọ na onye a na-eriri eri maka na uche ya bụ na Jizọs bụ ihe niile ịtarị ụta eriri na chenji mana ama na Prince Charles ndị England ndị ọgwụkwara ọha nna ha wụ nwe King James version mana esiwere King Charles in mention the name of Jesus at all maka ihe niile ahụ na ama na afọ eji wee rie mmadụ erie ịghọtara ya emenshọn ya ebute ọkwụ Baịbụl mana ọ bụrụ na ala Igbo a ka a na-echi mmadụ kọmọn igwe autonomous community elu mmadụ 10,000 onye kwuo bishọp mmadụ anya dịrị ihe ụbọchị a Jizọs na-afịa ndị afịa na ime ọ na-eri ndị be anyị ya ahụ story for another day. Nke ịtọ another department ọsị o wee yọbazie ndị egere na ndị mbụ ndị nna nna anyị ha na ya ayọkwa ụnụ na anyị na-ayọ ụnụ na ndụ anyị ga-adị asị ise ọsị na ife ọma ga-emere anyị ndị mmadụ asị ise o wee sị na ihe ọma na-eme na be ndị ọzọ na ọ ga-eme na be anyị asị ise o wee gụbasị ihe ọma dị n'elu ya daa na ọdịnala ya pụọ n'ome ka ụwa were anya ha wee fụ asị ise asị na ndụ anyị na-adị asị ise asị na ndụ onye ọ na-agụ onye ọ na-aga ibi onye na ndụ ya nọ n'afọ asị ise ọchị na ọchụ ile etu ọgụcha ya o wee gụọ ọfọ sị na ụmụ anyị na ndụ ha ga-adị na ndụ anyị ga-adị
ndụ niile ndị na-anọ ebe ahụ ya atanya bụ ọjị na ndụ ha ga-adị. Ọgọ gụọ maka ọdịmma ụmụ nwa di ya na si na ndụ ha ga-adị. Ụmụ anyị ndị nwaanyị na ha ga-adị ime na ha ga-amụkwazi nwa n'udo na ndụ ha ya. Ndị na-eme biznes, ndị na-achọ ọrụ aka, ndị na-achụ ego na ha ga-achụta na ife anyị ga-eri ama aka anyị. Ihe niile ọ na-agụ n'ọfọ bụ ihe ọma dị iche iche, ọ bụ eziokwu. Ihe niile ahụ prayer, that is ihe ọ na-ayọsi nke ahụ petitioning, ya bụ petitioning, the third aspect of ịyọ etu o si wee dịrị gị. Ịyọbazie na-ayọzi na-asịdo ka igbo n'ihu, ka igbute mma igbo n'azụ, ka igbute mma igbo n'aka na ka igbute mma igbo n'aka ebe, ka igbute maka mma na-emere gị ka ịpụta ihe ka ide ude. Ihe dị na-awọfụ ihe ọma. Nke a bụ nke ịtọ, kwa eziokwu. Ndị ụka gbara ya ka ahịhịa ahịhịa asị onye ọbụla yọọ ihe na-adịghị mkpa n'ime obi nwa mgbe nta. Ọkwa eziokwu. Eleta mgbe anyị nọ na Karizim na Bible Society. Nke a bụ the third aspect. The fourth aspect and the final aspect bụ ebidozi iju ogo. Iju ogo bụ nke eji ekwubi okwu, maka na out of the abundance of the heart the mouth speaks. And as you know, na ọnụ mmadụ a n'okwu ọnụ ka Chukwu Okike ji wee kee ụwa. There's a power in the spoken words, if you know. So iwedozi ọnụ ha wee juwe ogu, maka na ihe kwuru ka mmụọ na ọkwa eziokwu. Ọjị dị very powerful. Ibido kwube, a na-ekwu, a na-ete ise, asị onye si na anyị anwụ na onye a ga-eji anaze mmiri asị ise. Asị onye si anyị nwee onye anwụ ka anyị ji agwa ya asị ise. Asị onye si na akwa ya ma acha na mpama ya aba na nke asị ise. Asị na anyị ga-eje n'obodo na anyị ga-ana n'obodo asị ise. Asị na ifeọma ya emere asị ise. Anyị jiwe ogu si onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma asị ise. Asị na ọgwụ niile eche anyị n'okwu ya ejie asị ise. Agụbọzi ihe ọfọ ihe niile ahụ ekwubi okwu, na-ekwubi okwu, na-ekwubi okwu, na-ekwubi okwu, na-ekwubi okwu. Okwu niile a na-ekwubi iju ogu. Ya saying something in creation. Iji ọ na-ekwubi okwu, ị na-ekwubi okwu, a na-etidi ya ọfọ. Ịma ise a na-ekwu ihe o mean. Yes. Ise it's very powerful. Yes, it's a great number n'ọdịnala. Ise bụ meaning 5. Ise bụ 5. Ise bụ 5 n'olu Igbo. Ihe ndị Igbo ji ekwu ise bụ ọjị ịfụrụ dị nọ, represent na afịa na-anọ ụbọchị na-anọ. Ise bụ ka ifeọma mere anyị na tata bụ afọ, ka ifeọma mere anyị na echi niile bụ nkwọ, ka ifeọma mere anyị na eke nwanne echi, nwanne echi, ka ifeọma mere anyị na orie. Ise a mara ova bụ ka ifeọma mere anyị na afịa na-anọ ụbọchị na-anọ mụma. That is mova. That is, let ihe ọma happens to us in 4 market days and put jara. Let them happen in all market days and overfull and keep running over. Agọchi ya sị ihe niile anyị kwuru ka o mezuola anyị afịa na ụbọchị na-anọ asị ise. Ka ihe niile aga ọrụ meela anyị na eke na afọ mee na nkwọ mee na eke mee na orie ma ụma ihe omen. Ịghọtago ihe omen? So ịghọtago na amen ị na-ekwu is a useless thing. Amen ị na-ekwu bụ afa an emperor. I don't know okwu ya na ọ bụrụ ihe very good taa. Ngwa with the history of how amen was injected. Ịfụ na ndị Roma kwadosiri ike, mana ọ bụrụ ya ka m chọrọ ikwu maka ya. Mana ihe na-achịkọwala gị bụ na ọ bụ ise ka ị na-ekwu. Because emekọkọba ihe ekwu amen, ikwu ya gazie. Ị mara, mana ise dara ụda. So ihe na-achịkọwala gị bụ na ịfụ na ya nkwubi okwu. Ọ bụrụ ndị ụka bịa, agwara m ụnụ na ndị ụka bụ ha bịalụ, they came and emulate lot of things in our culture. Gaa na be ha, revive ya, claim ownership. Ndị ọcha enwere culture. Agba nke bụ eziokwu. Ndị ọcha enwere culture. They took a lot of things from us. The same thing that ihe melụ Aristotle na Athens.
Aristotle's school in Africa. You know? Yes, great philosophers schooled in Africa. Great teachers, great minds. There was a time Africa is the seat of wisdom. Everybody come. Even the Solomon, all of them came to Africa for us. Now Jesus on Dokobia, according to that story, was taken to Africa. He schooled in Africa, and the Morus are on the age of reasoning. Omar Golife, which also so much in Africa. Organizing a synagogue na akụziri ndị mmadụ ihe. Africa. Ebe nwere the first mahadum. Aristotle's school in Africa, some of the great minds in Africa taught him. He learned so many philosophical things and went back to Greece, Athens, and they now naturalize all those things and be now that the whites are claiming that the wisdom philosophers started in Athens and in Greece, Athens. Not true. In Africa, some of those, the Kama, the Aristotle, the rest of them, most of them schooled in Africa, or the person that schooled in Africa taught them. So all he can say, some of the people, the Oyibos, they did not promote what the great things they learned from us. Instead, they try to blackmail us, call us all sorts of bad names. So you had not check over. So you not check over again with that, You not check over again with that. Ni kwesele, can't matter. If you that's women, Africa is great. So you gonna get mad best again. Na no how where but open is you. You can formulate their own prayer using the same 4 cardinal things. The Lord and before her diary. Okay, before Nanya, I bet the buy my cheap. Harvest for the buy allegation. The name that had with the civilization. Meanwhile, they took what belongs to us. So, you're not check one again. Each day, I got your chair. I will go to Ugochi, a man again go for your taria. It could be choke. I wouldn't walk. You will pour elevation. I will go to no problem. You can use ordinary water. I keep saying it. You will keep you really pour elevation. No, you only will go to Anaka. Money to go to Anaka. You got taria. I wouldn't wear a gonku or an uncle when I had a guinea gotaro. What a cup of water, yes. My ancestors said, Kenemono. Pour libation with water. It connects too. You understand? It might not connect as fast as hot. Yes. Because hot evaporates. Original hot. Mana, water also connects. It might be slower, but once it connects, it connects. You understand? Because it doesn't evaporate the way of hot and other things do. So, I'll put it head in there. So, you want to do you want to do you want to there. You hear them aboni work at time, especially facing the east. Because east one way big. It will interest you to know even some temples and cathedrals, they face it to the east. Yen there higher wagon, a garden temple, one cathedral. But a matter how I face it to the east, intentional, but I'm Mamara. Woman 9 east and had your vision and high face to east, but the source of power. Even not that one we had a banyan with his head. Anyang les head. Banyan is in a battle to Anyang les head. Egafia, it is Anyang les head if we ever see the hawk or with the pot. Abide the money. They're walking hand in hand. They walk hand in hand. I think I know there's any family. And nature of any naked can awaken how can I win? Makamweti Daniel is an Igreja is an Ija Bedibia or Nanibo mana. The power comes from the sun.
All have but an everybody be on us with you have ever hungry, I like a flag. Yes. On your carabao about what I don't listen. If we say or Kunuku, or what about by me, because the sun walk with water to evaporate. I am where to establish movement. The purpose of it is that anyanwụ ga na-acha na mmiri. Go now draw that mmiri through evaporation. There will be movement because in creation, well, communicate and we add movement, no stagnation, and they work as okay and winner because the sun is okay. Why the water? That sun represent the okay, which is the okay. Then the water represent the feminine because the sun is the masculine. Then why the water is the feminine? The characteristics of a woman. The characteristics of a woman. When they are thirsty, mother come to your aid. By any memory swim. That is characteristics of a woman. So, and they walk okay, eke and ole. Then walk. Okay, it will interest you to know that so many things on earth were okay na women. Even babu, that is the achala. Emmanuel were okay na women. Emmanuel Ogbuefi were okay na women. Emmanuel even Bobo were okay na women. I just can mention over here the surprise. That is at my way on. Eno the masculine. The sun don't pity you. Yes, that is sun, power of the sun. To energize the entire creation is the masculine activity. Now, the feminine activity of the water, the walk, because Almighty now will hear no can strike a balance. I have an young one at on our draw the water, they are establishing movement. That is okay, boy. Okay, we see Nihenine. Then, here, enu, that is okay. Nwana, that is Munya. The characteristics of the Ana is the mother earth. Unko Ana bring fruit, bring food, work the characteristics of a mother, presenting one mother earth. Ana, Nana goes it bad. When you are hunger and you are in good time with your mother, believe me, you eat. That is mother earth, that is in war. Ọtụtụ ndị mmadụ na-eje misplace ya na-asị na nkwọ bụ oruzi afọ nwoke na-enye ya na ọ bụrụ eziokwu kama ihe na-afụ na nkụzi social media bụ na onwego ọtụtụ ndị mmadụ bido nkụzi social media for a very long time. Now ha kụziri ụdị ihe na-eto anyị n'ero and ọtụtụ ndị mmadụ they will keep on go and emulate what they teach, whether correct or not, and be duplicating those teachings. Even on social media now, ndị mmadụ ya ka ha agwa gị ha nwere ike sị gị na afọ nwoke da duplicating it ma ọ sịghị na afọ nwaana ọ bụrụ eziokwu. The afọ is the element. Cable the chief conductor there is salamander. Even the kitchen na air the termite. If you see where air arike nobodo they will like some Asian country even when typhoon. A man na air abroad. Olumba no motor will be flying through. Ubona America must anchor because how with strong weather forecast. The high and weak announce what mortgage. So every Obo will be anchored. Motor energy will disappear. On our bush. Typhoon. Type of typhoon. So air is not that gentle. It has the mass, it has power, it has very speed to move. It can travel thousands of distance in few minutes. You understand? So
is man, is the masculine. And okay, nwunye, okay, nwunye. Then the mother earth is one. Not today. Oh yeah, but because at that 4 cardinal point with 2 female, 2 male, and 2 female. Oh yeah, but abịa n'ọjị Igbo a na-awa. Ọjị a ifo kịta gbara ịnọ. O nwere kpatara ọjị gbara ịnọ. Nwere high spiritual lesson on it and power on it. Yes, e nwere ọjị ndị ọzọ. Mana let me use the opportunity ji akwa masọ ọjị kọwalụ n'ụfọdụ ọjị. E nwere ya na-akpọ ọjị ogbu. Ọjị ogbu ọjị Igbo ka ọ wetara ya. O nwere n'ilo atọ. Ọjị ogbu adị ata ya ata. Nweta ụdị ọjị ogbu etupu ya. Odo e nwekwara ụfọdụ ọrụ eji alụ. Yes, mana ihe mara eme ama ịghọtara ya. So forget about that one as a novice. Now, e nwere ọjị a na-akpọ ọjị ana. Ọjị a na-akpọ ọjị gbara abụọ adị ata ya ata. Iweta ọjị waa ya, ọ bụrụ na ọjị ana. Ihe ị ga-eme ewe iwere ya. Ọ bụrụ na iwe ọ dị ka ọ bụrụ na ọmụnwa tempụ ebe nwere ana, ebe adọkasịrị ana, je tụpụrụ ya ndị ana. Yes, iwetazi ọjị ọzọ. Hapụsị ịgọwakwasị ihe ị gọrọ mbụ. Na iwetazi ọjị ahụ isi. N'ọkwa ihe ị gọrọ na mbụ ka ị gọrọ na abụọ. Ịbụa. Gwazie ọjị gị. Ịghọtara ya? Ọ bụrụ na iwetakwa ya n'ihe ị gọtara ọjị werezi ọbụla ịbụa. Iwetakwa ọdịbidokwa n'isi mba. Iwetazi ọzọ ahụ isi. Ihe ị gọrọ na mbụ ka ị na-agụkọ na nke ịbụa. Gwazie ọjị. E nwere ọjị gbara ịtọ, ọjị ikenga. Ọ bụrụ mmadụ niile na-ata ọjị ikenga. For one reason or the other. Yes. E nwekwa ndị a na-ata mana anyị nwa my own clan na our Ezumel as a whole na Oraifite na-atọ ọjị gbara ịtọ maka na anyị na-eshi agụ. E nwere so many reasons kpatara ya. Akụwago m ya mbụ, anyị nwa ada aza ugbu agụ, anyị ada egbukwu agụ. Agụ enwere ihe ọ na-eme ndị be anyị. Agụ, olden days we are told that agụ will be rotating around to protect the entire community, entire village. Ọ ya batakwara ịgbakwu n'ahụ arụsị anyị n'ihu ụlọ asị. Ifukwa ebe a kpọrọ agụ. Agụ ya agba ya agụ ụlọ asị. O nwere ka isi wee jee ije dị anya ma ọ na ijere ije abalị. Isi agụ buduna m, agụ following you. Ị ga na-anụ the leg na-azọ na-eso gị. Ana onye anyị eme gị nara obe gị. Ọtụ ngwara ọtụ ndị mmadụ akaụntụ ndị sigoro na ha ejikọ anya ha wee fịa. Ịghọtara ya? Nke ahụ sorry for another day. So ihe na-achịkọwalụ gị bụ anyị nwere atọ ọjị gbara ịtọ nwere bụ mmadụ niile. Ụfọdụ na-awụ ha nwetakwara ọjị gbara ịtọ ha sị na mmadụ adịghị ha na mmadụ adịghị ike n'ọsọ ha ya atị ya. Yes, ana m eme like that. Ọ mụ na ama ezumezu ndị ya ata nke ọjị ya nwa. However, mana ọ bụrụ na m bịaziri ọ bụrụ na ebe my housemen, my kinsmen nọ. Yes, enwere m ike ịta wute because anyị niile na-ata ọjị ike. So o nwere ọjị gbara ịnọ. The ọjị represent the 4 cardinal points. E nwekwaziri ise ụba isi gbọgọbezie niile na ụba. Ịghọtara ya? So eji ana m eyuzu ha ncha niile agụ ụlọ. So ọjị agbara ịnọ ka nkụziere ihe gbasara ọjị gbara ịnọ na ọjị ịwa ya ịfụrụ nwere 4 lobes. Ọjị a nwere 4 lobes. Ịwa ọjị nwere 4 lobes ịwa ya ihe achọpụta na ikewa ya into 2. Ọ bụrụ na itiri aka na the right place kewa ya into 2. Efu na ihe ị ga-afụ ofu oke ofu nwunye, ofu oke ofu nwunye. Like what we have here now. Ofu oke ofu nwunye, ofu oke ofu nwunye. Ka nkọwaziere gị ya. Eto ka ya bụ ọjị nwa si wee gba. Ka nkọwaziere gị. Nke a bụ oke. Ifuru the edge etiti etu ọ dị. Ọ dị warawara, ọ dị ogologo. Represent the male. Mana nke a bụ ọjị nwunye. Ihe a bụ ọjị nwunye. Ị na-anya n'etiti ifuru ọbịa asa mbamba dịka ihe nwaanyị. Ịghọtara ya? Efughị etiti ebe a, side ebe a, na anya ebe a, ifuru ọsa na mbamba. Ọjị nwunye. Mana na nke oke ngosiburu gị for no saram bamba like that. Ka ọjị oke. So dịka nsikwukwa the other half of it nwekwara oke ka bụ oke. N'ezie anyị ihe dị iche. Nke a bụ nwunye nekwa anyị fokọsisa mbamba. Ịghọtara ya?
ọjị a na-represent the 4 cardinal points. Eke, Orie, Afọ, Nkwọ. Ọjị a kịta ị nwere ike iji ọjị a wee gbaa afa. Yes. Ma ọ bụrụ na ị bụ onye otu adọrọ n'ụzọ gị, ị bụrụ onye gị na chi gị kwụ na mma, especially bụrụ onye nwere agwụ, ị nwere ike iji ọjị a wee jụọ ese. Ngwa ndị ji agba afa, ọ na-adịkwa very correct, maka ihe na-eme ka afa dị correct dependere na the inner disposition of you na-agba afa ya na onye a na-agbara afa. E nwere ọjị readings, o nwere ihe o representịrị. Ọjị a nwara kịta efere nwụrụ na efere ọ gbara ịtọ, aizi ịtọ chere ihu n'elu, efere ya ofugbudo ihu n'ala. Ọ bụrụ na ị gọchara ọjị wụọ ya etu a, ọ ga-eto ihe ọ pụtara m na ahịa ịyọrọ gara aga ka ọma. Ọgwa ndị ịbụa chebere ihu n'elu, ịbụa chebe ihu n'ala, ihe ọ pụtara na ihe ịjụrụ ihe ịyọrọ n'elu, ndị elu na ndị ala kwetara na ihe ịyọrọ na a ga-emere gị ya. Abụkwa nna majority gbudoro ihu n'ala, ịma na ihe ịyọrọ asị no, mana o nwere chọrọ ịkọwara gị. Ọ bụrụkwa na gị na chi gị adịrọ na mma, ma ọ n'ụtụ dị n'ụzọ gị, ma ọ dị ihe dị n'ụzọ gị na onwere nke imedoro emedo, ọ dị possible na mmụọ esoro gị, maka na mmụọ kwesịrị ịta ọnọjị a nwere yọcha ayọ na mmụọ ga-atọ ọnọjị a etu si wee chọ ka o mee. Mmụọ a mụ na ha so ka m jụrụ si ha, biko ọchịchị ego enwe na onye chọrọ iji agba afa kpọkụcha chi gị na mmụọ niile gị na-asụ wee sịa na ịchọkwara ka ị yọọ ihe na-etu a, na ihe ị yọrọ ha emekwara gị ya, ma ọ bụ ese na-etu ị chọrọ ka ị jụọ ha kere ihe ha kwuru. Maka na ị have already build personal relation, ihe mkpọrọ PR with them, that with you. Ọ ha ga-atọ ọnọjị a wee were ọjị a wee gwa gị yes or no, ha ga-eme. Mana ọ bụrụ na gị na chi gị anọ na chi gị gbakọdoro gị azụ, the spirit deserted you, iwu ọjị a just taa etụsọrọ ya na ihe ị ga-eji mara ọdara etụsọrọ ya bụ na ọjị ịyọrọ ịghalụ ọwụgoro na majority chere ihu n'elu, yet ihe ịyọrọ ama elu ya aka, maka na ihe ịyọrọ ọjị just ara onwe ya, ọ bụrụ mmụọ ọtọ nọ ya. Mana ọ bụrụ na gị na mmụọ so iwee yọọ ha sị ha biko ha emere ihe dị etu a, ha sị na ha ga-emere gị ya, ha sị nwe ndidi chela maka ya bịa. Mana ọ bụrụ na mmụọ esoro gị, ọta ya bụgo na ọjị si n'ife ọma na-abịa, ihe ọma ya erughị aka, maka na ọ bụrụ mmụọ mere ọjị a ji wee daa, na mmụọ a mere ọjị si wee za n'etu n'ihe bezọ n'ihe ejuru ga-emekwa shemekwasho na ihe niile ahụ ejuru na emere ya. Ịghọtara ya? Anya ka chọrọ akọwara gị gbasara ọjị, maka ndị ya ụgọ na-asị na ha wara ọjị. Ịwa ọjị na-agwa gị nke ma ọ na-agwa gị nke ọzọ, mana ịka bụ otu, ịka bụ ọrụ ahụ, o nwere ị ka na-eri na nwunye mmadụ, ị ka na-eme mpụ na ọtọ. Kedu ka ọjị ghọrọ ya nwa isi? Stop disturbing yourself. Ihe dị mkpa wụ sachagoro otu na ọrụ akwụ dị n'ụzọ gị, ka ya ewu ọjị wee mee ka esensị. Ịghọtara ya? So ọnya bụ ihe dịrị ya ma gbasara ọjị. Na ọ bụrụ na ị ghachara ọjị anwa, onwe nke gbudoro ihu n'ala, ọ bụrụ na ha niile chere ihu n'elu, ịmara na ihe ọ pụtara bụ na azara ihe ịyọ, ma ọ bụrụ na gị na chi gị kwu, then i were ofu n'ime ya tụpụrụ ndị ala, kpọọ mmụọ niile ndị dị n'ala, biko dịkwanụ tụpụrụ ha. I were the second one wee gbọọ chi onye ụwa gị na mmụọ niile, chi onye ụwa gị na mmụọ niile so chi gị, ma ọ mmiri ma ọ bụ arụsị, tụpụrụ ha si abịa ka ọjị. I weta another one wee sụ chi gị n'echie, mmụọ dịbe ndị na mmụọ dịbe nna, mmụọ ọbụla anaghị oke ebe ọbụla na-esi na mmụọ ọbụla ga-ewetara gị ihe ọma, mmụọ na-emere ihe, mmụọ na-eso, mmụọ na-atụghị anya ekerere aka, ha dịkwa ọjị. Ụfọdụ ọfọsiri ofu bidoro ihu n'elu, iwere ofu ata, ịmara gị na ha ataka ọnụ ọjị. Ịghọtara ya? Ọgwa ndị ọgbara ịtọ, ị mara na ị tụpụrụ ndị a n'ofu, i were oge ọzọ kpọzie chi gị ma mmụọ niile so chi gị, ezumezu ma mmiri ma ọ bụ arụsị ma nke ọbụla, ha niile gbomgbo ha na-ekwe ya, tụpụrụ ha, were the last one taa. So odo ọgbara ga-editamin etu ihe esi wee shia ya, the sharing formula. Then mana ọ bụrụ na ị wụrụ ya, onwe nke budoro ihu n'ala, ị mara na ihe eme ụdọ nke a budoro ihu na ka ị atụpụrụ ndị ala, ofu n'ime ndị a budoro ihu na nke nwa ya ata bụ nke chere ihu n'elu. Mana ọ bụrụzie na ịwara ya
ekwuo na ọ nwere ha na-eche ihu na ya atụkwa ofu ọ bụgoro na ọ nwere nke budo ihu na ofu n'ime ndị abudo ihu na aka ya atụkọrọ ndị ala then share dize ndị ọzọ ya gazi ọ nkwara ihe a na-akpọ ile ọjị wụ ebe mgbagote ya ebe mgbagote aka na-akpọ ile ọjị so a na-atụkwara ya mmụọ then nke ọzọ ji bụ abalị ịghọta gịnị na mpụọ gbasara ọjị ọkwa nna ọjị gbara ụba ebe bi 5 and above isibeta wee mee the sharing formula inwe ajụjụ na nkụzi a nkụziri n'ụbọchị taa inwe ajụjụ na nkụzi a nkụzi taa lekwe ya ọjị agbanyere olesi ka m were eme ezampụ enwerego m ọjị ebe ọ na ha ịnọ gbara ịnọ chee ihu n'elu na ọjị ngwụ na mmewere ofu ọjị nwaanyị se ndị ana na mmụọ niile na mmụọ niile na Ugochi tụbọrọ na tempụl ekwa na ọjị weruzie m ofu ọjị nwoke wee kpọọ chi onye ụwa m ebe ọ nọ nwoke ka ọ bụ chi onye ụwa m na mmụọ niile sochi m ọ mmiri ọma arụsị na nwaanyị sochi m lekwa na ya a sị na nwadụ na ọjị wetara ọjị wetara ndụ were na ọjị onyenụ m ndụ nyenụ m ihe eji eleta ndụ anya n'ọnụ uwe gị ka chi m lekwa ọjị na mmụọ niile gị na-asụ ya maka na nnọ n'ilo ọ bụrụ na nnọ n'ihu ezumezu ma atụsị ya n'ihu ezumezu chi pụtara ya wee gana m ọjị nke ịtọ gbawazie ndị ichie nwoke na ndị ichie nwaanyị na mmụọ niile mụ na ha so mmụọ niile na-eje ozi n'Ugochi tụbọrọ na tempụl mmụọ niile so m nụ mmụọ niile na-emere m ihe mmụọ niile na-atụ m anya ekere n'aka unu niile onye abụ onye ama gịnị ya bụ ibu ya mmụọ niile na-ana m ọjị gọzikwala ma ancestors na ọjị a sị na ihe ọma ya emere m ozie nke ikpeazụ a ka m ma atasi mbezi atụpụ m ile ọjị a ọdụ mmụọ niile m na ha sodo unu tazụọ na ọjị o awụkwụrụ ha ile ọjị a abụghị ya abụghị kwesịrị mma ka anyị kpọzie kaadị anyị ji wee bịa anyị na-akpọ glow airtime now ka anyị bido na glow 3161 84 48 78 58 267. I repeat 3161 84 48 78 58 267. Let me call the last time. 3161 84 48 78 58 267. Let me call MTN 1942 88 6214. Let me call again 1942 88 6214. Let me call for the last time, the third time. 1942 88 6214. Here I have airtime I want today. Maka our fans only. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ekwubie m okwu n'isi ndị niile, my viewers all over the world. Ebe ọ bụla onye anọ na asị m na distance ama abụ barrier. Ndị niile batara ọfụ n'ọdịnala, ndị amatabara aka nni na aka ekpe ha. Ana m ayọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Let them be properly guided. Let them be favored. Let whatever they have lost in the long years of wilderness, that are wallowing in ignorance, let all the things be restored. Let them be favored. Let them be uplifted.
Let there be blessing upon them. Since they are now awakened of the wrongs of the past, let all their sins be forgiven. Now, to go to the premier, you know, you can listen here. Yeah, guys, yeah, Children siri ezigbo ike. Ọ ga-adịkwa n'ụdị oge a echi niile bụ Friday 9 a.m. na-edecha vidio atụsara ya ndị ọzọ ya gazie n'ọfọ.